Ndị be anyị, ekene m unu. Afọ m bụ Ada Ebubedike, Ada ndị Igbo, nke onye chi ya zelu. Kedu ka unu mee? Ọ na-emekwa? Ọ na-agakwa? Ọkwa aṅụlị ka anyị bụ inwe n'ụwa o. Kedu onye bụ onye Igbo? Kedu ebe bụ ana Igbo? Ya ka m chọọ ka anyị kwuo n'ụbọchị a. Ana Igbo bụ obodo a na-akpọ Ọhaneze ndị gboo. Ndị Igbo bụ ndị izizi Chukwu kere n'ụwa a. Ndị Igbo bụ ndị gboo, ya bụ ndị gboo. Otu a ka afa ahụ si wee bịa. And ya bụ ndị Igbo bụ ndị ọha na eze ndị gboo. Chukwu ndị Igbo bụ eze ndị Igbo. Enwerọ onye nọ mgbe o mere ga-akọwa nee ka esi wee tọ na ka esi wee tọ, na onye a bụ ụzọ na onye ọzọ abụrọ ụzọ. Ụmụ ndị Igbo niile bụ ụmụnne. Ebe ọbụla ị nọ bụrụ onye Igbo na-anụ asụsụ Igbo, ya bụ na ị bụ onye Igbo. Ebe ọbụla ị nọ bụrụ onye Igbo na mpaghara ọdịda anyanwụ na-asụ Igbo, na-anụ Igbo, na-eri nni ndị Igbo, ya bụ na ị bụ onye Igbo. Igbo niile bụ ụmụnne. Ofu Chukwu kere ndị Igbo. Ee, e nwere ihe nghọtafe a na-akọ na-asị ee na ndị Igbo si ebe a bịa, na ndị Igbo enwero ebe ha si bịa. Ndị Igbo izizi si n'ana wee pụta. Unu nee anya n'ahụ anyị, unu afụ na ahụ anyị na ana bụ ofu ihe. Ndị Igbo izizi, ndị nna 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 anyị si n'ana wee pụta. Ya mere onye nwụkwa, e nie ya n'ala Igbo. A na-eni ya n'ala Igbo, onye ọbụla na-achịtakwa aja n'aka iji gosi gị na anyị bụ aja. Chịtakwa aja n'aka wee wụnye wee sị aja na-arụ aja. Ụmụnne m, i nekwa anya na nwaanyị mụọ nwa, nwa ahụ gbebe igbe, ọ ma nte aka ọ chọbakwa ka ọ taa aja. Nwaanyị dị ime, ọ ma ị na-ene ọ na-agbagote, afọ ime ya na-agbagote, ọ ma nte aka ọ chọba ka ọ lachaa nzu ma ọ ka ọ lachaa ụlọ ma ihe ọbụla si n'ana aja wee pụta. Ya we crave for that sand maka na ebe anyị si wee bịa. I jee weta ihe eji eficha ahụ, fichegide ahụ gị niile, ị ga na-afụkwa na aja na-apụta gị n'arụ. Anyị na aja a bụ ofu. Ebe a ka ndị Igbo si wee bịa. Ee, e mechara nwee ụmụnne anyị ndị gbasara gawa ebe dị iche iche, mechakwa nata. Anyị ga-ekwu nke ahụ n'ihe onyonyo ọzọ, mana ndị Igbo si n'ana pụta. Unu onye achọzina kedu ebe ndị Igbo si bịa. Ndị Igbo si n'ana wee pụta. Ya ka ndị Igbo ji eji ha ana egwu egwu. Ihe ọbụla anyị na-eme, anyị na-eme n'ana. Ya ka anyị ji eji sị na anyị bụ ndị omenala maka na anyị si n'ana wee pụta. A na-agọ ọfọ, anyị na-awụsara ana. Anyị na-agọ ọjị, anyị na-awụsara ana maka na anyị na ana bụ ofu ihe. Ndị nna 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 anyị nwụrụ anwụ nọkwa n'ana. Anyị na ana bụ ofu. Ana bụ obodo anyị. Ikwubezie kedu ebe ndị Igbo si, n'ana ka anyị si wee bịa. Biko nụ ụmụnne m, ka anyị hapụzi ị na-enwe nghọtafe kedu ebe ndị Igbo si wee bịa. Ndị Igbo si n'ana pụta. Ụmụnne ise si n'ana pụta. Five groups. Nwoke na nwaanyị Igbo bụ ofu mana ekele ọlụ eke. A bịa n'ezinụlọ n'ala Igbo, nna bụ ihe bụ onyeisi ezinụlọ obi ezinụlọ ọbụla. Nna bụ onye isi, the leader. A bịa n'obodo ọbụla, onye ishi bụ onye isi n'obodo ahụ, the oldest man. A bịazịa n'obodo niile gbakọzie ọnụ n'ala Igbo, jikọzie aka ọnụ n'ala Igbo, ọ Chukwu bụ onyeisi. Ya ka anyị na-akpọ Eze Chitoke. Ya bụ na i nee anya n'ala Igbo, ị gagharịa n'ala Igbo na ị ga-afụ ebe a na-ede ụmụ eze, ụmụ eze, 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 akpụgo eze, hụnata eze, ụmụ eze awara, mkporo eze, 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 eze dịgasị n'ala Igbo iji gwa gị na ebe a ala Igbo bụ obi eze. A bịakwa n'ala Igbo, anyị nwere ka esi achị tupu ndị mmadụ abata n'obodo anyị bịa bịa mebichara anyị ihe. Ka esi achị n'ala Igbo bụ na anyị nwere ụmụnna, ụmụnna na-achị, nwekwa ụmụada. Nwekwazịa ụmụ ọkpụ, ya bụ̀ ụmụ̀ ntorobịà nà ụmụ̀ àgbọghọbịà. Ya otu à kà esì àchị n'àna Ìgbò. Nwe nwezie ọ̀hànezè, ya bụ̀ House of Assembly mà n'ọnụ bèkee, ya bụ̀ ihe ọbụnà ụmụ̀nnà chị̀tàrà ìzù àgwazịa ya ọ̀hà nà ezè. Ndị Ìgbò nà bụ̀ predominantly farmers na hunters. Ànyị nà-akọ̀ ugbò ọ̀fụma ọ̀fụma, ya nà ǹkà nà ụzụ̀. Ndị Ìgbò nwè over 33 dialects. Ya bụ̀ nà otu a dialect anyị dị̀ bụ̀kwà different tribes. Ya bụ̀ nà àna Ìgbò is a nation of its own. Àna Ìgbò bụ̀ nnukwu òbòdò. Ò nwero onye ma one ndị Ìgbò dị̀. Ò nwebero onye gụrụ ndị Ìgbò ọnụ sị nekwa one ndị Ìgbò dị, mànà ànyị hiri nne, ànyị bùrù ibù. E nwègàsị̀ mmiri dị ichè ichè dịkwa n'àna Ìgbò na-enyere ndị Ìgbò aka ànyị jì àṅụ mmiri, akọ̀ ugbò, ème ihe niine ànyị nà-ème. A gà-àkọ ǹkè ahụ̀ nà ihe ònyònyo m m̀gbè ànyị gà-ènwete efè mee kọọ ǹkè ahụ̀. E nwèkwàrụ̀ nni dị ichè ichè n'àna Ìgbò. Nni niine ndị Ìgbò nà nwè bụ̀ ọgwụ̀. Ya bụ̀ nà ànyị nà-akọ̀ta nni ànyị à na-èri, ọ̀ na-àgwọ anyị. Nni dị ichè ichè dị n'àna Ìgbò bụ̀ ọgwụ̀. E nwèrè ndị Chukwu nyèrè ìkikere n'àna Ìgbò dị ichè ichè dịkà ndị herbalist, nya ndị mkpọrọgwụ na mkpa akwụkwọ, ndị na-eji ime, ndị na-afụ ụzọ̀ seer, ndị na-akụ ekwe, ndị na agba ọkpụkpụ na ihe na ndị ọzọ nwechara talent dị ichè ichè n'àna Ìgbò ejìkwà na-àrụ ọrụ̇ n'àna Ìgbò. Onye Ìgbo ọbụnà nà-amụ̀ta ihe nne nà nnà ya nà-ème. Nya bụ̀ ndị Ìgbò family ọbụna nọ n'àna Ìgbò nà-àkụziri ụmụ̀ ha ihe ha nà-ème. Màkà ọ bụrụ nà family ọ bụrụ nà na family unu nà ete nkwụ, ihe e gà-èji sị bụ̀ eji ihe ejì mara ndị ahụ̀ bụ̀ ndị na-ete nkwụ. Nya bụ̀ àsị okay àsị nà Enugu Ezike nà-ète nkwụ màọ̀bụ̀ nà ndị Udi nà-àkụ nkwụ. Òbòdo ọbụna dị ichè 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 nwèchàrà ihe ejì mara ha n'àna Ìgbò ha nà-èmepụ̀ta ọ̀fụma. I jee n'Ọka, ejì ǹkà na ụzụ wee mara Ọka. E nwè chikwa echichi a nà-àkpọ ụzụ Ọka n'àna Ìgbò màkà ha nà-àkpọ ǹkà nà ụzụ. Ị gaa nà Àlaeje, ejì ǹkà na ụzụ wee mara ha màkà nà ha ha nwèrè the biggest iron deposit n'àna Ìgbò. Ha nà-akpụkwa ǹkà na ụzụ ọ̀fụma. E nwèrè ndị ejì ǹkà anụ̇ wee mara, ya bụ̀ ndị Nkanụ. E nwèkwàrà ndị ejì ji wee mara. um Nwekwe obodo niine dị ichè ichè nọ n'àna Ìgbò nwèchàrà ihe ejì mara ha. Ya bụ̀ nà talent ọbụnà nna nna nwèrè, ọ nà-pass ya down to generation to generation. Ya kà a jì ème ànyị jì ème ihe dịkà Emeka and Sons Limited. Ya bụ̀ ihe ọbụnà ndị ndị nnà mèrè ha nà-àkụziri ụmụ̀ ha. Nne nà nnà nà-àkụziri ụmụ̀ ha ihe ha nà-ème. So ọ bụghọ ǹkè nà onye ǹke à tòtèrè chọba talent ǹke à chọba ǹke à talent dị ichè ichè. Ihe ọbụnà èzinụlọ mèwè onye ọbụnà èmewe ya. Ha megidezie ya jirizie ya mara ha, ọ bụrụzie ǹjìrìmara ejì mara ha nà òbòdo Ìgbò. Ndị Ìgbò nà-àgba egwu̇ ọ̀fụma. Ànyị nà-ème emume iri ji ọfụụ. Ànyị nà um ànyị nà-ème òriri nwȧ, ịgbȧ nkwụ nà emume dị ichè ichè nà m̀bara ezi a nà-àkpọ village square. Òbòdo ọbụnà nwè village square n'àna Ìgbò. Ebe a kà ànyị nà Chukwu nà-anọ̀ na-ènwe mkparịtụka ụkà. Ebe a kà ànyị nà-anọ̀ egwù egwu, ya bụ̀ ama egwùregwu ndị Ìgbò. Ebe anyị nà-àgba m̀gba, egwu ọnwa nà akụkọ ifò. Ndị Ìgbò nà-èrikọta nni, ya bụ̀ opportunity ọbụnà ànyị nwètè ànyị jì èrikọta nni màkà ọ nà-ebring anyị together. Ọjị bụ̀ mkpụrụ osisi jikọtara ndị Ìgbò. Tupu ème ihe ọbụnà n'àna Ìgbò, a nà-èji ọjị ème ya. Ndị Ìgbò dị very organized, a very organized society. Ya bụ̀ ànyị nà-ème ihe n'ùsòrò n'ùsòrò. Ànyị nà-ème ihe ọ̀fụma, ànyị màlà ème. Ndị Ìgbò nà-ahàzi ihe ebe ọbụnà ndị Ìgbò nọ̀, ndị Ìgbò nà-ahàzi ihe ọ̀fụma. Ndị Ìgbò bụ̀ ihe ejì mara ndị Ìgbò bụ̀ ịfụ̀nanya. Slogan ndị Ìgbò bụ̀ onye aghana nwanne ya nwanne ya. Motto ndị Ìgbò bụ̀ Ìgbò kwenụ màkà nà ànyị gà-èkwe tupu ihe ọbụna na-adịrọ mma eme. Ọ yanwa ka e nyere ikike ikwete, ikwete ha na osu. Ọ bụrụ na i kwerọ, ọ ma nsu. Ya bụ na ndị Igbo nwere ezigbote ikike n'ụwa a. Ụmụnne m, anyị ga na-aga n'ihu na-akọwa ihe gbasatara ndị Igbo n'ihe onyonyo ndị ọzọ na-abịa. Ee, mana achọrọ m ka unu mara na ndị Igbo bụ si n'ana wee pụta. Anyị niile bụ ụmụnne, ka anyị na-afụ onwe anyị n'anya. Ọ ga-adịrị anyị na mma. Isee.